Gerenụ akụkọ ụwa nke taata bụ Mọnde, abalị 18 n'ime ọnwa Julaị afọ 2022 ma bụrụkwa ahịa afọ. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa. Agba nke 4 ọgbakọ ntụkọta ego na-adị kwa ọnwa maka nchekwa ala nna Biafra maka Biafra Land Defense Forces ga-adị na Satọde ikpeazụ nke ọnwa Julaị bụ abalị 30 nke ọnwa ma ọ kụọ elekere 12 nke oge mba New York nakwa elekere 5 nke mba Biafra n'ụdọ nzirịta ozi Zoom. Akara ị ga-eji sonyere na nke a bụ https://us02web.zoom.us/j/89170219953. Ọgbakọ a bụ nke eji atụkọta opekampe $500. Ụlọakụ ndị pụrụ ịkwụnye ego a gụnyere ụlọakụ Trust. Aha akpa ego ya bụ ABVet. Routing bụ 055003308. Ara ụlọakụ ya bụ 1210060272227. Ndị ọzọ gụnyere zele.info.abvet.org maọbụ akara 202-699-3173, Cash App 202-699-3173, PayPal Biafra Defense Fund. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị atụmatụ mkpochapụ agbụrụ nakwa igbu ọchụ. A na-akpọku ndị niile bụ ndị hụrụ nnwere onwe n'anya, tinyere ndị otu Indigenous People of Biafra, obodo ndị Yoruba, obodo ndị Ariwa, Ambazonia nakwa ndị Oyi ha na mba Afrịka, tinyekwara ndị na-agọrọ Biafra ọfọma. Ndị ga-ele ọbịa na nke a gụnyere ụmụada Biafra Worldwide, American Biafran Veterans Network, ABVet. Ị pụrụ inweta ha n'akara ekwentị nke ABVet bụ 202-250-0001 maọbụ nwaada Ndidi Amaka n'akara ekwentị a 904-525-1258. Ụmụada Biafra na-akpọku gị ka ịtụnye opekampe ihe ọbụla ị nwere iji nye aka na nchekwa ala nna. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ọtụtụ ime obodo ndị mepere emepe amalitela itete n'ụra n'ọkwa onye apụla ezi nke a na-ahụta kwa ụbọchị Mọnde bụ nke na-aga n'ihu na mpaghara South East, dịka ime Owerri bụ isi obodo ahụ nakwa gburugburu ebe obibi ya amalitela ikuli n'ụra. Ọtụtụ ndị mmadụ amalitekwala ịpụta n'ezi ma na-agbape ọma ahịa ha dịka ha na-akpọnye n'ime ya bụ ọkwa onye apụla ezi. Ka o sila dị, ọtụtụ ụlọ ọrụ ka akpọchisiri akpọchi, tinyere ụlọ akwụkwọ ndị dịka ụlọ akụ, ụlọ akwụkwọ na ụfọdụ ọdụ ahịa mmanụ nakwa ụfọdụ ime ahịa tụmadị ndị na-arụ ọrụ aka ọkụ bụkwa nke na-anaghị emepe kwa ụbọchị Mọnde dịka ha hụtara ya dịka ụbọchị nsọ na mpaghara South East. Ka o sila dị, n'ọtụtụ mpaghara bụkwa ebe ndị ahụ iyi ndụ egwu riri elu na mgbe gara aga dịka na mpaghara Ọlụ nakwa Ọkaigwe ka kpọchisiri akpọchi, ebe ndị mmadụ na-atụ ụjọ oke mwakpo n'ihi ọkwa onye apụla ezi. Ka o sila dị, ndị otu Indigenous People of Biafra ekwuola ugboro na ha akagbuola ya bụ ọkwa onye apụla ezi, wezugakwa naanị ụbọchị nke onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu ga-azọchi n'ụlọ ikpe maka ịnụrụ okwu ya dịka a ga-eme nke a na ndonye ukwu nyere ya. Ka o sila dị, n'ụbọchị taa ahụtara nnọọ ọtụtụ igwe mmadụ ndị pụtara n'ime ahịa nakwa n'okporo ụzọ ebe ọtụtụ ụgbọala na-emekwa njem ma na-agbagharị n'otu aka ahụ. Ndị otu Indigenous People of Biafra akpọọla oku ka anwụchie Adamu Bukachua nke steeti Bauchi bụ onye otu kọmitii ụlọ nzukọ Sineti na-ahụ maka okwu metụtara mba ndị ọzọ n'ihi okwu o kwuru n'otu ihe onyonyo emere na igwe telivishọn wee kọwaa mpaghara South East dịka ụlọ ndị omekome na ndị nnupụ isi bụkwa ndị kwesịrị ka ekpochapụ ha. IPOB n'otu ozi o zipụrụ site n'ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful kọwara okwu a onye omeiwu a kwuru dịka nke pụrụ ịkpali mkpochapụ agbụrụ na mpaghara South East. Otu a gara n'ihu kpọkuo mba ụwa dị iche iche nakwa otu mba ụwa ka ha jide Bukachua ọ bụrụ ma enwee atụmatụ mkpochapụ agbụrụ na mpaghara South East. IPOB nọrọ na-ajụ ihe mere Bukachua ga-eji kpọọ oku ka ekpochapụ ndị nọ na mpaghara South East ebe ọ bụkwa na iyi ndụ egwu rụrụ ala ma fuo eze elu na mpaghara North East, mana o nwekwaghị mgbe ọ kpọrọ oku ka egbuo n'igwe ndị omekome na-egbu ọchụ na mpaghara ahụ bụkwa ndị nọrọ isi na-egbu ndị nkịtị nakwa ndị ọrụ nchekwa. Otu
a rụtụrụ aka sio n'iyi ndụ egwu nakwa igbu ụmụafọ Naịjirịa tinyekwara ịkwasa ụmụ nwaanyị iko n'ike nakwa igbu ndị mmadụ dịka anụmanụ bụ nke ndị Fulani na-eme kwa ụbọchị ma enwebeghị onye kpọrọ oku ka ekpochapụ ndị Fulani. IPOB gara n'ihu kpee ekwe nkụsio na ekwesịghị ịkpọnye okwu a n'imi kama na Bukachua kwesịrị ka anwụchie ya ma kpee ya ikpe maka ịkpọ oku ka e gbuo ndị Igbo. Na ozi a nke ha zipụrụ, ọ gara n'ihu yi egwu ịgba Bukachua na ndị otu ya n'anwụ nakwa atụmatụ ha niile megide ndị Biafra dịka a na-akwado ntụliaka elu afọ 2023. Ọ gara n'ihu katọọ ndị sinetọ n'ala Igbo nakwa ndị ndọrọndọrọ ọchịchị ha wee rụtụ aka sio na ọ bụ arụrụ ala ha bụ ihe kpatara ndị Fulani ji na-akparị ndị Igbo ma na-ebuso ha agha. Ndị otu Ebubeagụ agbagbuola ndị ntorobịa mmadụ 14 bụ ndị aka ha dị ọcha bụ ndị a mmemme agbamakwụkwọ n'ime obodo Awọmmamma ụnyaahụ. Ndị a siri n'ime obodo Otulu gawa Awọmmamma bụ ebe ha gara ịlụta nwaanyị. Otu nwaanyị bụ onye kwupụtara nke a sịrị na ụmụ nwunye di ya abụọ so n'ime mmadụ 14 ndị a gbagburu. Ka o sila dị, ozi a edochabeghị anya mana anyị na-ekwe nkwa iwetara gị ya bụ ozi n'uju ngwa ngwa anyị nwetara ozi n'uju gbasara nke a. Ka o sila dị, otu nchekwa bụ Ebubeagụ agaala n'ihu na-akpa mkpamkpa dị iche iche na mpaghara ọlụ nakwa gburugburu ebe obibi ha ma site otu a na-egbu ndị ntorobịa aka ha dị ọcha. Ndị ọkpa egbe nọrọ n'ehihie Sọnde wee wakpo ndị na-eme njem n'okporo ụzọ awara awara siri Amambia gawa n'Ise nke dị n'ọchịchị kansụl Ọka na steeti Anambra ma site otu a napụ ndị mmadụ ma ụgbọala ma ihe ndị ọzọ dị oke mkpa. Njinji a dịka ịchọpụtara mere n'akụkụ ahịa n'Ise bụkwa nke ediketere nso n'obi ụlọ ọrụ ndị uwe ojii nakwa obi gọọmenti dị na Amambia. Ka o sila dị, ụfọdụ ndị nọ na mpaghara ahụ sịrị na ndị ọkpa egbe a nọrọ na-akwa mgbọ ruo ihe ruru nkeji 30 na-enwekwaghị onye mara ha aka n'ihu ebe ha gakwara n'ihu napụ mmadụ 2 ụgbọala Jeep. Ka o sila dị, ha gara n'ihu lee ụgbọala Hilux nke ha jiri bịa gbaa ya ọkụ ma gakwa n'ihu buru mmadụ 2 ndị nwe ya ụgbọala rie mbọmbọ. Ka o sila dị, njinji a jiri nnọọ na ogbe ebe diketere nso n'obi gọọmenti. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ DSP Tochukwu Ikenga kwupụtara njinji a jirinụ dịka ihe mere eme mana ọ sịrị na ha ezipụla ndị uwe ojii na mpaghara ahụ ebe ọ sịrị na ha enwetachabeghị ozi gbasara nke a. Ndị ekperima nọrọ n'isi ụtụtụ Sọnde kpọmkwem n'elekere anya mbụ nke ụtụtụ zọchie n'ime obodo Lema nke dị na Mando na steeti Kaduna wee tọrọ mmadụ 8 tinyere otu nwaanyị dị ime nakwa nne ya nọ n'ute ọrịa. Ime obodo Lema bụ nke diketere nso na ncherịta iru obi ụlọ ọrụ Nigerian Defense Academy nke dị n'ọchịchị kansụl Igabi na steeti Kaduna. Otu onye bi na mpaghara ahụ bụ Malam Ali Hoto sịrị na ndị ekperima zọchiri na mpaghara ahụ malite ịkwa mgbọ aghara bụkwa nke ekụnyere ụjọ n'obi ndị bi na mpaghara ahụ. Ka o sila dị, ọ sịrị na ndị ekperima nọrịsị na-eyi ndụ egwu ebe ahụ wee kpọkụkwa gọọmenti ka ọ gbatara ha ọsọ enyemaka. Ka o sila dị, ọ na-ekwuchitere ndị uwe ojii bụ DSP Mohammed Jalinge azaghị oku a kpọrọ ya maka ịkọwa nke a. Ndị ekperima agaala n'ihu n'ụbọchị Satọde gara aga wee tọrọ ndị ụkọchukwu Katọlik 2 na steeti Kaduna. Nchọpụta emere gosiri na ndị ụkọchukwu ndị a bụ ndị gụnyere Reverend Fada John Chetunum nakwa Reverend Fada Donatus Cleopas bụ ndị a tọrọ n'ime obodo Yadingura nke dị n'ọchịchị kansụl Lere na steeti Kaduna. Na otu ozi nke anyị nwetara na mgbede Fraịde bụkwa nke onye Chancellor nke Kafanchan Catholic Diocese bụ Reverend Fada Emmanuel Kolo sịrị na ndị ụkọchukwu a bụ Reverend Fada Chietum bụ onye isi oche otu jikọtara ndị ụka Kraịst na ọchịchị kansụl Jema na steeti ahụ. Ọ gbakwunyere ma sio na ndị ụkọchukwu ndị a bụ ndị a tọrọ n'ụbọchị Fraịde mgbe ha nọ n'ụzọ na-aga otu mmemme na ụlọ ụka Christ the King Catholic Church dị na Yadingura. Ka o sila dị, onye Chancellor bụ onye kpọrọ oku ka ekpere ndị ekpere ka a tọhapụ ha n'egbughị oge. Ka o sila dị, ndị ụkọchukwu Katọlik aghọọla
ghọọla nnọọ ndị na-adaba na oke ntọrọ ndị ekperima na steeti Kaduna na nso nso a. Chete na Reverend Fada Vitus Borugo bụ onye egburu n'ọnwa abụọ gara aga mgbe ọ nọrọ n'ọrụ ubi ya na-arụ ọrụ n'ime obodo Kujama dịka atọkwara ọtụtụ n'imirikiti imi ndị ọzọ. Ka o sila dị, ndị ekperima a ekwupụtabeghị ego mgbapụta a ga-akwụ ha n'oge anyị nwetara ozi ya, dịka onye na-ekwuchitere ndị uwe ojii bụ DSP Mohammed Jalinge enyebeghị nkọwa gbasara nke a. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha, ịbụ onye lara ezumike nka dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. N'ụbọchị Satọde gara aga, onye emia nke ime obodo Yandoton bụ Daji Aliyu Marafa elela otu onye ekperima bụ onye na-eyi ndụ egwu ama ama bụ Adamu Yankuzu bụ onye a maara dịka Ada Aleru wee chie ya echichi dịka onye eze ọdịnala nke Sarkin Fulani Emirate. Ozi anyị nwetara kọwara sio na Maazị Aleru bụ onye isi otu na-eyi ndụ egwu bụkwa ndị na-akpa mkpamkpa n'akụkụ steeti Zamfara nakwa Katsina, bụ onye ndị uwe ojii nọkwara na mbụ kwupụta dịka onye a na-achọ achọ. Puku ndị mmadụ alaala mmụọ site n'oke mwakpo nke nwa amadi a n'oge emere ya bụ mmemme echichi onye eze. Onye emia sịrị na ya na-echi Maazị Aleru echichi onye eze a iji hụ na eweghachiri udo na mpaghara ahụ. Ka o sila dị, mgbe a na-ekpughe ya okpu dịka onye chief, Maazị Aleru gwara ndị gbakọrọ n'ebe ahụ sio na ya ga-eme ihe niile ya nwere ike ime iji hụ na a kwụsịrị mwakpo n'ime obodo ndị ahụ. O boro ụfọdụ ndị bụ ndị ọ na-akpọ ya aha ebubo isite n'oke mwakpo mpaghara ndị ahụ wee na-afọjusi akpa ha, mana ya na ndị otu ya na ha bụ nnọọ ndị na-achọ nnwere onwe. Ụfọdụ ndị nọ n'ime obodo ahụ bụ ndị gwara ndị nta akụkọ okwu sịrị na mmemme a bụ nke e yiwere ịdị n'elekere 11 nke ụtụtụ, mana a bịara yigharịa ya mgbe ọha na eze bịara tie obe gbasara nke a. Mana ka o sila dị, onye eze ọdịnala ime obodo ahụ nakwa ụfọdụ ndị okenye gara rugide gọọmenti steeti ahụ ka ha gaa n'ihu na ya bụ mmemme, dịka a gara n'ihu chie nwa amadi a echichi a mgbe o jiriri nkeji 4:05 gafee elekere 2 nke ụbọchị ahụ. Mmemme a dọtara onye kọmishọna steeti Zamfara bụ onye na-ahụ maka nchekwa nakwa ihe na-eme n'obodo ahụ bụ Malam Safe nakwa onye ndụmọdụ nchekwa nye gọvanọ bụ Abubakar Dauran nakwa onye isi oche ọchịchị kansụl Safe bụ Aminu Mudi, tinyekwara onye nnọchite anya onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na ndị isi mpaghara dị iche iche, ndị eze ọdịnala nakwa ndị ọrụ gọọmenti. Ka o sila dị, ndị bi n'ime obodo Safe kọwara sio na ndị bụ akatamkpo na iyi ndụ egwu na ndị ekperima zọchiri na ya bụ mmemme, ebe ihe karịrị 100 mmadụ n'ime ha nọrọ nnọọ wee bịa kwanyere onye ndu ha ugwu bụ Ada Aleru dịka echiri ya echichi Sarkin Fulani site n'aka onye emia nke obodo Yandoto. Ka o sila dị, otu onye bụ onye gwara onye nta akụkọ anyị okwu sịrị na ndị ekperima ji nnọọ ọgba tumtum ha na-agba mana ha ejighị egbe bịa. Ka o sila dị, onye emia nke Yandoto bụ Alhaji Garuba Marafa nyere nwa amadi a echichi Sarkin Fulani bụ nke a maara dịka onye ndu ndị Fulani, bụkwa onye na-akpa mkpamkpa na mpaghara ahụ ka ha nwesịrị nzukọ ebe o kwetere na agaghị enwekwe mwakpo ime obodo ahụ ọzọ. Ka o sila dị, n'ihi oke nkatọ nke a dọtara, gọọmenti steeti ahụ amachibidola onye emia nke Sabon Birni Yandoto na ọchịchị kansụl Safe bụ Aliyu Garuba Marafa maka ichi nwa amadi a echichi Sarkin Fulani, bụkwa onye na-eyi ndụ egwu ama ama. Nke a bụ ozi enwetara site n'aka onye odeakwụkwọ gọọmenti steeti ahụ bụ Kabiru Balarabe, bụ nke o zipụrụ n'aka ndị nta akụkọ n'ụbọchị Sọnde. N'otu ihe yiri nke a, Ibrahim Musa Yakado bụ otu onye ama ama n'otu pati PDP na ọchịchị kansụl Birni Ngwari na steeti Kaduna eboola gọọmenti steeti Zamfara ebubo ịkwado ndị ekperima na steeti ahụ. O boro ebubo sio na steeti a na-akwado ndị ekperima site n'ichi ha echichi bụ onye akatamkpo n'iyi ndụ egwu bụ Ado Aleiro dịka Sarkin Fulani Yandoto na steeti ahụ. Ọ sịrị na steeti Zamfara egosila na ha bụ nnọọ ndị na-akwado iyi ndụ egwu. Ka o sila dị, Ale Yankado
kwupụtara sio na gọọmenti steeti ahụ gara n'ihu gosipụta nkwado nye ndị omekome. Ọ sịrị na ichi nwa amadi ahụ echichi ọdịnala na steeti ahụ egosila na asụọrọ na ndị ekperima ụzọ ịga n'ihu n'ịwakpo na iweghara steeti ahụ, dịka ọ sị na nke a ga-emekwa ka mpụ na aghụghọ fesasịa na steeti ahụ nakwa na mpaghara ndị ọzọ. Ọ sịrị na ndị omekome agaala n'ihu were nke nta na-akụchisi mpaghara dị iche iche na mpaghara ugwu ebe gọọmenti nọkwa na-ele n'anya dịka ha na gọọmenti na-ekerịkọta ihe nnweta nke sitere na steeti ahụ. O kwupụtara sio na ọtụtụ ihe nwere ike ime eji wee chie nwa amadi ahụ echichi n'ihi na agaghị echili ya bụ echichi na mbara ama n'ihu ọha na eze ọ bụrụ ma gọọmenti etiti, ndị ọrụ DSS, ndị ọrụ nchekwa nakwa gọọmenti steeti ahụ akwadoghị ya. Ka o sila adị, ọ sị na ihe nke a pụtara bụ na gọọmenti nakwa ndị ọkwa ha dị elu bụ nnọọ ndị na-arụ ọrụ gbapụtara ihe bụkwa ndị aka ha dị n'iyi ndụ egwu a na-ahụta na mpaghara ahụ. Ya ka dọrọtụrụ aka sio na ndị ekperima ejila nwayọọ kuchie ọchịchị kansụl Birnin Gwari ma gakwa n'ihu kuchie ọbụladị isi obodo Naijiria bụ Abuja, mana gọọmenti anaghị eme ka ọ gbasara ha. Ọ sịrị na ntuliaka elu afọ 2023 nwere ike ọ gaghị enwe isi n'ihi na ndị ekperima ga-eweghara obodo a ma kwụsịkwa ihe omume ndọrọndọrọ ọchịchị niile. Mmadụ 3 tinyere ndị uwe ojii 2 ka egburu ma gbakwa ozu ha ọkụ site n'aka ndị ọkpa egbe n'ime obodo Amukabia Achala dị na kansụl Ọka South na steeti Anambra. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Tochukwu Ikenga kwupụtara nke a n'otu ozi o zipụrụ n'ụbọchị Satọde. Ọ sịrị na ndị uwe ojii egburu egbu so na otu mmadụ 6 ndị uwe ojii bụ ndị gara ịchọta otu ụgbọala Toyota Sienna Space Wagon bụkwa nke ndị ekperima napụrụ ndị nwe ha. Ọ gara n'ihu kwuo sị na ndị ekperima napụrụ ndị nwe ụgbọala ha na abalị 9 nke ọnwa Julaị kpọmkwem na Oyago Abagana bụ otu ime obodo dị n'ọchịchị kansụl njikọ ọka na steeti ahụ. O kwupụtara sio na ndị uwe ojii ndị a tinyekwara otu onye ọkachamara na inyopụ ụgbọala ndị ezoro ezo so mee ya bụ njem ebe a tọrọ ndị uwe ojii 2 tinyekwara ya bụ nwa amadi na-enyopụ ụgbọala ezoro ezo. O kwupụtara sio na egburu ndị a atọrọ gbaa ozu ha ọkụ. Ka o sila dị, ọ sị na ha adọnye n'ihe fọdụrụ n'arụ ha n'ụlọ ọba nchekwa ozu. O kwupụtakwara sio na ndị uwe ojii zọpụrụ njem wee buso ya bụ ndị omekome agha ebe ha natara ha otu ụgbọala tinyekwara otu igwe eji agbapụ ogbunigwe nakwa ụgbọala egbe ndị ọzọ tinyekwara otu ụgbọala Toyota Sienna, Mercedes-Benz SUV nakwa ndị ọzọ. Ọ kwupụtakwara sio na ha nwetakwara ọgwụ ike dị iche iche tinyere igwe silinda 2 tinyere okpu ndị uwe ojii. Ọ sịrị na ha ọtụtụ n'ime ndị omekome ndị a bukwara mgbọ wee rie mbọmbọ ebe ha nọkwa ugbu a na-achụso ha. Ka o sila dị, onye kọmishọna ndị uwe ojii na steeti ahụ bụ Echeng akasiela ezinụlọ ndị uwe ojii a egburu egbu obi. Igbo ndị nwe mmadụ, n'ebe a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ga-emesịanụ.